Igbo ndị ọma, Igbo mụrụ nze m ọzọ, ndị be anyị ndewo. Aha m bụ Emeka Chukwuma, ọmụwa bụ onye nkụzi ndị nkụzi. O nwere ihe bịara m n'uche tata, n'ihi na ndị be anyị si na uche na-abịa abịa, na uche bụ akpa onye ọbụla nya nke ya. Ihe bịara m n'uche tata bụ maka ọnọdụ agụmakwụkwọ na be anyị, etu ndị nkụzi si akụziri ụmụaka anyị ihe. Nsị na ọ ga-aka mma na onye ọbụla ga-akụziri nwa afọ Igbo ihe n'ụlọ akwụkwọ kwesịrị ịma asụsụ Igbo, ọkacha ndị nọ n'agba nke mbụ. Ọmụmaatụ, ọ bụrụ na mmadụ na-akụziri nwatakịrị ihe were asụsụ bụ asụsụ nne na nna ya ji azụ ya were na-akụzikwere ya bụ ihe, ọ ga-ekwe nwatakịrị ghọta, dị mfe n'inye aka n'ihe gbasara agụmakwụkwọ. Ngalaba agụmakwụkwọ dị iche iche anyị na-agụ na-agba nke mbụ na agba nke abụọ bụ praịmarị na sekọndịrị. Enwere mathematics, economics, social studies na ndị ọzọ. Ọ bụrụ na onye na-akụziri nwatakịrị ihe were bekee gwa ya ihe isiokwu ọ chọrọ ịkụziri ya, tinyekwa ya n'asụsụ ahụ eji azụ ya bụ nwatakịrị, ọ ga-aka were dịrị ya mfe n'ihe gbasara mmụta. Ka anyị were ihe dịka social studies were maa atụ. Ọ bụrụ ugbu a na mmadụ chọrọ ịkọwa ihe social studies bụ, ka m kọwaa ya na bekee. Social studies is the study of man and his physical and social environments. Idebe ya n'otu akụkụ. Mgbe ị gwara ya nwatakịrị etu a, ọ gbaa ya yarị, ị kwesịrị ịbanye n'asụsụ ahụ bụ olu eji mara ya. Ọ bụrụ na ọ bụ n'ụlọ akwụkwọ Igbo, ị gwa ya na social studies pụtara ngalaba mmụta nke na-ahụ maka mmadụ na gburugburu ya, gburugburu ya nke nkịtị ya na gburugburu ya nke ya na mmadụ ibe ya. Ịgbakọ wepụ, ịhụ na ihe m na-ekwu bụ ezie n'ihe gbasara mmụta. Ọ ga-enyere nwatakịrị ahụ aka o were ghọta ihe ị na-ekwu maka ya. Mgbe m fere ala nna anyị bụ Naịjirịa, NYSC na Calabar na okpuru ọchịchị Ọdụkpani, ndị nkụzi n'ebe ahụ bụ ndị Efik na ndị Ibibio. Ọ bụrụ na ha na-akụziri ụmụaka ihe, ha were bekee gaa ọkwa ịghọta, ha alaghachi azụ were asụsụ Efik na Ibibio were gbalibere ya bụ ụmụaka. Ọ na-enyere ha aka. Mgbe anyị na-eto eto, anyị na-eme mgbakọ na mwepụ, asụsụ Igbo ka eji akụziri anyị ya. Apụta asị anyị plus mgbakọ, minus mwepụ, multiplication mgbawanye, 1 otu 2 abụọ, onye aka na mmụta. Ka anyị kwụsị ịdị na-apịa ụmụaka ihe n'ụlọ akwụkwọ na ha sụrụ Igbo. Ịpụta ede na ahụ aja, vernacular is not allowed. Nwatakịrị sụọ Igbo ewere ụtarị tigbube ya. Onye nkụzi ọbụla ga-akụziri nwatakịrị m ga-amụta maara nke ahụ nke ọma. Ọ bụrụ na ị pịa nwatakịrị m akpụlekwe maka na ọ sụrụ Igbo, mbịa ihe m ga-eji bụ ụtarị mmọnwụ, ịpịa ya apịakwara gị. Ka anyị gbaa mbọ kwalite etu anyị si akụziri ụmụaka ihe n'ụlọ akwụkwọ. Anyị kụzie na bekee, anyị ewere asụsụ Igbo, asụsụ ahụ eji mara anyị, were gbariere ụmụaka ọkwe nghọta. Ihe dịka biology, chemistry, physics na ndị otu ha kara ịdị mfe ma ọ bụrụ na e nwere akwụkwọ edere n'asụsụ anyị. Ọ kara ịka nyere ụmụ akwụkwọ anyị aka ịdị na-aghọta ihe anyị na-ekwu. Ọ gwụsịa ka ọra m n'ọnụ na ụbọchị nke taa. Ndị Igbo na-akwado m, ọha na eze na-akwado m, ekene m unu. A sị m nke unu ji eko ya akọkwala unu. Mgbe na-arịọkwa unu ka unu biko bịa ka unu na-ekiri ihe onyonyo anyị na-eweta. Ọ bụrụ na akị anyị na-eti na-adị unu mma, ka anyị ghara ịsọ ngọngọ nwee yarịpụ, unu bịa nyere anyị kwalite anyị site n'ịpịa aka n'ebe ahụ edere folo, ka anyị wee na-ewetakwara unu ihe onyonyo dị iche iche na nkụzi n'ụdị dị iche iche. Ndewonu.